sọọsọ gị bụ ebe ndabere m Chineke, sọọsọ gị bụ ebe ndabere m Chineke, bịa za m. Chineke m, sọọsọ gị bụ ebe ndabere m Chineke, sọọsọ gị bụ ebe ndabere m Chineke, bịa za m. Chineke m, sọọsọ gị bụ ebe ndabere m Chineke, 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 bịa za m. ekene dịrị gị Chukwu okike nna anyị, gị nwa bụ isi ihe niile nke anyị na-eme. Chukwu okike nna anyị, gị kere nwoke kee nwaanyị, kee enu ka ana, kee eke ka orie ka afọ kee nkwọ, gị kere ụzọ ka ọhịa, gị kere mmiri na ọkụ, gị kekwara ụtụtụ na ehihie na abalị, gị kere ihe niile dị n'ụwa site n'ike okwu ọnụ gị, nke ọ bụla isi ya dịrị ya adịrị. N'ikpeazụ i wee kee mmadụ na oyiyi nke gị, wee fụkwasị ya ụfụrụ nke ndụ n'ime ya. Gị nwa bụ Chukwu okike nna anyị ochie, gị nyere onye ọbụla ekere aka ya n'ofu n'ofu. Chukwu okike nna anyị, ịbụ mmụọ, ị nwerọ mbido, ị nwerọ ọkwa njedebe, ịbụ osebụlụ ụwa nke ife niile, ị nọzọ ebe niile, ị na-afụzi ife niile na-eme n'ụwa, ịmazụkwara ife niile anyị na-eme n'ụwa, ọ bụrụgodi ilulu anyị bụ n'uche. Ana m asị otito dịrị gị n'ihi na ịbụ chi kachasị chi niile. Omenala ka ọ bụ mbuni enu, ugwu na nsọpụrụ dịrị gị n'ihi na ịbụ chi kachasị chi niile. Ụmụ Igbo, onye ọbụla marakwa amara na agadi nwoke na agadi nwaanyị ji mkpara na-eme ndị mmụọ ihe ọchị, ya matakwa na ọchị ndị mmụọ bụ ọnwụ. Maka na akpati ozu dị mma iji enye onyinye n'ụlọ ụka, kama na ọ bụ onye ga-azụ ya ma ọ bụrụ na erebe ya na harvest. Aka obel goingoingoingo nọmba 1, ọ bụ onye ga-ekwe ebe akpati ozu ala na be ya? Onweghị onye ọ bụ. Okpukperechi nke Chukwu jiri aka ya tinyere anyị bụ mmadụ ịhụ nwanne ya n'anya, maka na ịhụnanya bụ ihe kachasị mkpa na ndụ anyị. Ileta ụmụ ogbenye na inyere ndị nọ na mkpa aka, inyere ụmụaka na-enweghị nne na nna aka, na ileta ụmụ nwaanyị isi ekpe. Ana m ekele ndị ozi Chukwu niile, maka na ha nwa bụ ndị Chukwu ji n'aka ha na-alụrụ anyị ọrụ n'ụwa. Ana m ekelekwa ndị niile Chineke nyere obodo dị iche iche n'aka ka ha na-elekọta ya, n'ihi na ihe ọbụla ọ sọrọ afọ ya asala ma anaghị atụnyere ya na nkịta. Ndị eze, ndị nze na ọzọ, ndị ichie na ndị ọkpụ, ndị ugo eze, ndị chiefs, ndị lọl, ndị nne na nna, ụmụ okoro na ụmụ agbọghọ, ụmụntakịrị, bikonu, ana m asị onye ọbụla chiri nke o chiri ya zerenụ. Ụmụ Igbo, ana m asị ka udo chia na ndụ onye ọbụla. Udo. Ọ bụ mụnwa bụ kochie na ụwa n'aka, obere nwa Chukwu nyere udo n'ime ndụ ya na ịhụnanya na amara nke ikwupụta ịdị mma Chineke na omenala Igbo. Biko ụmụnne m, ihe ọbụla ị chọrọ ka mmadụ mere gị, ya pụrụ ụzọ mere ya onye ọzọ. Atị m otu ọbụla isi m dị n'ụwa dịkwa otu ahụ, otu ọbụla ka m si dị ka m dị otu ahụ. Ọ nọ n'ogodo na ọfọ, omenala ka m nọ n'ime ya, omenelu emena, maka na omenelu bụ arụ. N'ihi na o nweghị mkpagbu ọbụla ga-abịara mmadụ n'ụwa ga-egbochiri ihe Chineke dobere ya n'ihu. Ihe ọbụla Chukwu si na onye ga-abụ ka ọ ga-abụ. Onye ọbụla Chukwu nọnyere na-alụrụ ya agha, ọ dịghị ngwa agha ọbụla nke pụrụ imekọta ya nụ. Ana m ajụ dinta gbara nwa m nwa egbe, ị ga-ebukwa anụ ahụ ịgbara egbe? Onye ndị iro gbara gburugburu ohu ka ya mma. Anaghị abụta nze na ụba ahịa, ụba anaghị abụta ekere aka, kama ihe onye meta n'ụwa ka eji ama ya. Onye ozi Chukwu agaghị ezu ike wee ruo mgbe ụra tụrụ ndị ajọ mmụọ na ajọ mmadụ n'anya, n'ihi na ihe ọjọọ ndị ajọ mmụọ na ajọ mmadụ na-eme n'ụwa akarịala. Ikwikwii si na ihe a na-ahụ n'abalị akarịala, kama ya bido ịkọrị ụmụnna. Olu ojii anaghị ekwe ya kwuo ya. Onye ọbụla na-efe arụsị ga-adị ka arụsị, ya mere anaghị agba aka aga n'ihu arụsị, ya ga-abụ iji oge, ọ bụrụ inye ndị mmụọ nke na-agụ ha anụ. Aya ogene, bịa nwoke a n'anya ka m gwa gị, ọ gịnị mere iji metọsie obodo gị n'ihe ọjọọ, bịakwa na-etinye ụmụ mmadụ n'ọgba aghara, ịbanye n'ime ọhịa igbuo okpomkpom, ịpụta n'ụzọ isi zọgbuo ekwensu n'ụkwụ. Onye ụka asị
onye ka ị chere na ọ bụ ekwensu? Bụ na ị maghị na ọ bụ ekwensu. Ekwensu bụkwa ajọ mmadụ. Isoro ji egbuo nwa mmadụ, isoro nwa mmadụ jebe mgbaru, mara n'ihu ụgwọ mpịtị n'azụ. Chei arụ! Ọ dịghị ka mmiri ga-esi zuo ala ghara ịma. Mana ọ na-adị m ibe nwa nkịta ọdụ ka ha wee na-eyi nne mụrụ ha oge ọbụla, maka na ọ na-adị m ịnọ n'ukwu agbili na-agwa agbili na ọ na-atụ ilu. Akwụkwọ ụkazi ọ bụ ndị atara ata, ndị eloro elo. Omenala Igbo bụ ihe ọbụla onye metere ya were isi ya buru. Bịa ọha na eze ka m jikere ụnụ ajụjụ. Ọ bụrụ na eke azụghị ori ọ ga-azụ? Mba. Ọ bụrụ na Chineke adịghị n'ụwa, ụwa ọ ga-adị? Mba. Mmadụ ọ na-egwuchikere ya politiks? Mba. Mmadụ ọ ga-azọgbu enyi ya n'ụkwụ? Mba. Ihe dịrị ndị a dịrị ndị a, mana iwere ndị a chiri ndị a na ndị anaghị abụ. Ihe mma bụ na ire mmadụ anaghị akarị ọnụ ya. Egwu adịghị m n'ihe ntị m na anya m ahụchago ya, mana ọ bụ ọnụ ka a ga-eji kwuo ya bụ okwu. Onye ajụkwala nwaanyị ma ọ na-eri mbe, n'ihi na ite ahụ ejiri si kpara akụkụ kasịrị n'ọkụ. Maka na nwaanyị kpọ anwụrụ n'ọnụ anaghị ele ofe nnu. Ọ na-aba dị ndụ abụrụ mmadụ, anwụ abụrụ ozu, mana azụtacha ndụ edobere ya ọnwụ. Ya dịba onye bebe ihe chede ọnwụ, ya cheta na ụwa abụghị ebe obibi. Maka na nwata ọbụla sichara nri dọbara ya ewu, ọ na-achọ onye ụka na-apụ n'ọnụ. Ajụzila m ajụjụ ahụ, mmụọ na-ekenwe ibe aka mma, eriri ahụrụ kọrọ ete. Ọ bụ na ị maghị na enye anya aha na-enye onye isi na ọ bụ ibu dị ya ka a na-ebo ya? Ọ na-abụ eme onye iberibe kọndọktọ fegburu onwe ya n'aka. Ịma na asị na udele bụ anụ ndị mbụ kara agụnye n'omenala Igbo. Ya dịba omemma ya gaba n'ihu, omenje ya kwụsịgodo njọ ahụ ọ na-eme. Maka na ihe eji asụ ibi abụghị na ọ karịrị ihe nwoke na-ahụ na ndụ ya, kama na ọ mụọ ihe ọsọ mee. Asị m gị gbara onye ntị ike izu ma elu anụghị ala nụrụ ya. Akpata adịghị agba enwe, ọ bụrụ na ọ gba enwe oje n'ọdụ obi ọ bụrụ mkpatamkpa. Ekere aka mmadụ si na chi ya. Ọ bụ na ị maghị na elezie nwaanyị mụrụ nwa anya nke ọma ya tupu nke o ji n'aka ime ọzọ. Aha! O jere eluigwe ga-ahụ Chukwu anya. Ụmụ ụwa lekere na anya, mmiri amago ndị ibu egbe je ọgụ, ndị ibu mma ewere iwe were ọnụma buru ọgụ bịa. Chei ọgụ na mgbe ebidogokwanụ. Ya dịba nwatara ihe nne eji ya na nne ya hara otu. Bịa ọha na eze ka njike n'ụlọ ajụjụ. A na-ejide ọchị eli ozu? Mba. Onye kpụ mmiri n'ọnụ ọ na-ahụ egbe? Mba. Anya apịagodo onye nwụrụ anwụ ntị ya keghere ọnụ. Ụzọ esi eje ndị mmụọ adịghị anya, mana iji m ji aga m aga. Ndị a unu nwe okwu a. Ndị obe dobere dike n'obodo adịghị mma, kama ewepụ dike n'obodo obodo ajụ oyi. Onye ọbụla na-eme ndị mmụọ enyi ga-adị mbụ mara iwu ha. Maka na mbikete ọgaranya nwere ego ya ga-abụ uru ọ bụrụ ọghọm, mana isi ọgaranya bụ ihe ọbụla onye ribere gba afọ. Anọ m n'egbe lụọ ọla egbe na ofe anịrị na ofe. O mere ihe agụ ya zere ọhịa. Nwata ọbụla nyụrụ nsị hapụ mamịrị ji nkịta ụgwọ ofe, maka na ọ na-aba akụgbu ofu ijiji amara na ijiji ka ha kwaka ibe ya. Ụmụ okorobịa, a sị m unu were anya na-ele ihe ahụ si nwa mkpi n'ọnụ na-apụta, mara ma ọ bụ ọchị ma ọ bụ akwa ka ọ na-akwa. Kaya ya dịba akwụkwọ ụkazi ọ ndị atara ata, ndị eloro elo. E nwere ndị asị ka eke eke, ha sị ka abụọ ya abụọ. Tie okwe rie okwe. Nwaanyị butere ike ụkwa, o butego ike ahụhụ. Maka na nwoke ọbụla na-apịrị nwaanyị ụkwa mgbe ọbụla ya na ọrụ na-eme. Zuo ike na gị na okwu abụghị ọgbọ. Onye isi tachiri eze jụ nri ya tachikwa eze mepe anya ya, n'ihi na ọ ga-ara ahụ isi nkịta na ite ofe nwaanyị. Ihe ejiri lụfọ nwaanyị ụkwụ ọrụ ya ka e ga-eji lee ya ọrịa. Chief Dr. Okorie Obianyesi, ọzọ Igbo ndụ nke mbụ n'ezi ọba nne atọ, apụ na-eri mgbọ, a na-agba egbe ya na akpa nri. Ofu onye ọha na-asị unu abịala n'ezi ama nne atọ, Abia steeti. Woodpecker nwa Ebel Udenewu, nwafọ dị na-ehu n'isu Nwangele Local Government, Hollywood, ọdịnaka Echedai nwanne nke m, ihe dị mma dịrị chi gị. Apụga omemgbe oji Emeka Aba Tage a na-ekwu a na-eme eme. Ụwa Chukwu kere jaa ya mma, ndị bi n'ụwa were kwuru na anya ukwu wee mebisi ụwa wee bụla alụ. Omenala ka m na-emezie, onye ga-emere m ka nne na nna mụrụ m nụ, n'ihi na ha bụ ụzụ kpụrụ m. Nwata sọpụrụ nne na nna ya, ndụ ya welu dị ogologo. Chi nwata bụ nne na nna ya, chi nwaanyị bụ di lụrụ ya nụ, ugwu nwaanyị bụ di para ga-agbawa ya. Mana nwaanyị sọpụrụ dị udo were dị n'ezinụlọ ka ịmalụkwa amalụ. Nwata bulie nne na nna ya elu, nwata bulie nne na nna ya elu, igwe ndị mụ ama kpuchie ya anya, aka na anọ ka o ji ebi na mkpu. Ọ na-abụ nwa nzara iji afọ si chi ya pụta ka ha gba mgba, o wee bụla alụ. Ọkwa na-abụ onye iberibe iji afọ n'obodo ya si na Chukwu anọghị nso, ihe ndị a wee bụrụ okwu rụrụ alụ. Ndị amụma ụgha pụta n'obodo ha si na ha bụ Chukwu, ihe ndị a wee bụrụcha akụkọ rụrụ arụ. Ka m jukene ha ajụjụ, ka m jukene ha ajụjụ. Ala nwa ogbenye narịa n'anya ike, ebee ka iji aga iche na Chukwu afọ gị?
nwaanyị isi ekpi na-emegbu n'obodo nara akụ ya na di ya, iche na Chukwu afụ gị. Nwa enweghị nne enweghị nna ịtụkpuru n'ụlọ nga na-eri ihe ruru ya n'aka, ọkwa iche na Chukwu afụ gị. Ụmụ okorobịa ibe m, ụmụ okorobịa ibe m, ụmụ okorobịa ibe m, onye na-enweghị ikwu na ibe atagbuola onwe ya n'afụfụ, onye na-enweghị ikwu na ibe ahụjuola anya. Otu nwa o okpolu jere ọgụ nne ya na-ebe akwa arịrị n'iro ya ka m ji akpọ Olisa biyo chi nwaanyị isi ekpe ọmama machaghị amacha chi ndị ụwa na-atụ n'ọnụ. Chi enweghị nne enweghị nna biyo ọgwọ mgbe ikwe gburu dibịa nwanne otu onye bịa ke n'ezie eze nọ n'elu ogodo ya na-akpụ n'ala ọma m ọnyarụ m ụgwọ na-arịa na-atụ egwu. Eze na-ekpechara ọma agwụ alanga na-atọghị ihe amara akpụ ọkpụrụ isi zuru ọha biyo Chukwu okike chi nke Shedrak Mishrak na Abednego nọ nso, chi nke Elaịja na Elisha, chi nke Moses biyo chi nke Abraham gbata ọsọ ihe arụ akarịala n'ụwa ọ dị nso eru aka. Hapụzie nwaanyị ọbụla nwere anya ukwu ihe kwesịrị ya bụ di onye ibi, maka na akwụlakwụla asị nkịta doo na be ya ọ chọla ndị ahịa ya ọsọ. Hapụ ihe dịrị ndị a na ndị a. Ije mụ na ọgba agụ ọ dị ime o ji nwa n'aka mana ọ na-achụ oke. Ndị Igbo mana anụ dị ụtọ ewere ya nye ohu ka o sie n'ọkụ. Hei, ọ na-awụdu nwata nwaanyị jọọ njọ ọ bụrụ onye ụka ndị a na ndị a. Ọ dị be ndị dịkwa ebe ndị e were afọ ngwere tinye n'afọ oke, ọ bụrụ ọdịiche ihe eji mara ndị agba ọhụrụ. Eziokwu anacha nna nụwo, eziokwu anacha nna, eziokwu anachala nụ n'obodo, aghụghọ akarịala. Eziokwu anacha nna nụwo, eziokwu anacha nna, eziokwu anacha nna nụ n'obodo, aghụghọ akarịala. Nwa ogbenye wenye aka enu ka okwu eziokwu n'ụwa agaghị ekwe ya ka o kwuo. Nwa ogbenye kwube eziokwu wee kwuchaa n'obodo, ndị bi n'ụwa ejighị eziokwu wee kpọrọ ihe. Ọ gịnị bụ ya gaa maka onweghị ego kpatara chai, maka onweghị nwa mụtara n'ụwa, maka ọrụ gị ụlọ elu ya mere okwu asị jiri karịzie. Eziokwu labazie, ọnwụ ike pụtazie, wee gbube nwoke wee gbube nwanyị, gbube agadi wee gbube nwata. Ọkwa ịma na eziokwu na-atọ ntị ilu, eziokwu na-atọ ntị ilu, nkabara gị gaghị ekwe, mgbaba anụ gị gaghị anụ, garaghara gburugburu garaghara gburugburu ị ga-ebudo ala n'isi. Tutu gaga iche na Chineke afụghị gị. Onye nzuzu si na Chineke anọghị nso, onye iberibe si na Chineke abụghị ya. Onye iberibe na-asị na Chineke abụghị ya. Onye nzuzu si na Chineke anọghị nso, onye iberibe si na Chineke abụghị ya. Eze na-achị obodo pụta n'obodo kwuba okwu asị, anyị ewere okwu asị wee tinye na mkpa. Onye nze na ọzọ pụta n'obodo kwuba okwu asị, anyị ewere okwu asị wee tinye na mkpa. Onye ọgaranya pụta n'obodo kwuba okwu asị, anyị ewere okwu asị wee mere ihe. Ọ gịnị bụ ya gaa maka o nwere onye nsọmanya, maka ọ bụdo onye nọsọ anya n'ụwa, maka ọ bụdo onye nsọmanya ya mere okwu asị jiri karịzie. Ọnwụ ike pụtazie, wee gbube nwoke wee gbube nwanyị, gbube agadi wee gbube nwata. Ọkwa ịma na okwu asị na-adị mma na ntị, okwu asị na-adị mma na ntị, nkabara gị gaghị ekwe, mgbaba anụ gị gaghị anụ, garaghara gburugburu garaghara gburugburu ị ga-ebudo ala n'isi. Tutu gaga iche na Chineke afụghị gị. Onye nzuzu si na Chineke anọghị nso, ọ na-awụ ọzara ije afọ sisi epụta ka na-agba mgba. Mana onye iberibe gasịkwa abụghị ihe achịgba. Onye nzuzu si na Chineke anọghị nso n'elu ụwa, onye iberibe si na Chineke abụghị ya achịgba. Nwazara ije afọ sisi epụta ka ya gba mgba. Mmụọ na-ege ha ya aka.
na-eme eme hapụ ka ihe ahụ ụmụnna dị na-eme a nọ n'oge nwata arụ nke ya were o ji ihe nwata wele akele akara wedata ya nwata wekwa ihe ya hapụ ihe aka ọ gịnị na-eme ha bịa ka mmiri zoo ọ na-eru meru e nwere ndị asị eke ya ka ha sị ka abụọ ya abụọ ihe ọgịnị kwanụ tụ akasa dị okwe ri okwe ọkọ ọjọọ ka o si mee Alisa kere igwe gbapide m nwoke mgbe gbogbo umeji agbọgbọ bịa keno Olisa nara ekele nara mbuli elu nara ọjịja mma ike niile bụ nke gị Super High Life nwanne nke m ọ gịnị kwanụ ije ọ wee bụ onye agbaghị n'ọkpa okwenye n'isi ọ na-abụ ntị ntị ugo achake ọwa ọdịnala n'ime ito Chineke ka a nọ n'ime ya ọ ka ọjọọ ka o si mee onye ahụ ị na-akọchasị bụ chikere ya nụ ịmara ihe ọ ga-abụ mgbe a mụrụ dike mgbe a mụrụ ihe ọ ga-eme ọhịa ọ bụ ọ ka ọjọọ ka o si mee ịnụ tara ọjị natara ihe dị ala n'ime a na-ekwu a na-eme eme awa egwu ọgbara nkịta obibi n'ọnụ ya kpara nkata ya ya na mmụọ onye ọbụla na-eme ya cheta Chukwu ya nọ n'ụwa abụ nke ya o ihe niile mmadụ na-eme dị Chukwu n'aka onye ọbụla o nyere ndụ ya ga-adị niile bụ nke ya o ahịa wegbu nwere ụzọ ọma mgbe ọ na-agba ike nkume tụrụ elu egwu na-ata ite igwe osimiri atụ nnu ezi enyi m nke nọ n'aṅara na-azụ ahịa na aṅara pak orimiri ọ ga-adịrị gị mma o ezi enyi ka ajọ nwanne mma chika dibịa kedu maka iburu nwanne gị ihe dị onye mma ya dịkwara ibe ya o ụmụ okorobịa aṅara niile ana m ekene ụlọ igwe awa ebe onye agbaghị n'ọgba okwenye n'isi awa ede nteke ije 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 nwayọọ bụ ije okirikiri ka na-abụ ka ose anaghara elu ofe nke anaghị ebe ala anaghị agba ụwa igwe osimiri atụ nnu Jizọs ịbụ igwe osimiri atụ nnu ụmụ okorobịa zọọ n'ọkpanala ọ bụ omenala ka anyị na-eme omenala nke ito Chineke ọ bụghị omenala nke ife arụsị n'ihi na onye ọbụla na-efe arụsị ga-adị ka ha ọ maka mkpọmkpọ ihe ahụ tiri na akpa gị sọwa ọgwụ anya ga-ahụ m uhie o nwanne m jidekwe Chineke aka o ọ bụrụ na ijide Chukwu ihe niile ijikwa nke efuo ụbọchị njikwa apụla ma ya bụ abụghị akpakwa alọ onye na Chukwu so onweghị ihe ọbụla na-eme ya
enyi m na aṅara draiva na-akwụ ụgbọ Asha nwoke dị mma ana m arịta ụbọchị mụ na gị na aṅara ọ dị iche ihe kwuru ka a na-eme ọ na-awụ ntị ntị ugo achakue maka ọ na-awụgogbu ụzọ ya achake anaghị ebu ụwa n'ike nwayọọ bụ ije mana o yiri ọma ka ejula aja aga n'ogwu my spiritual leader Reverend Father Onyedikachi nwoke ọma ihe dị mma dịrị chi gị egwu anaghị ata afọ obulu ụzọ
onye mere onye amamihe njem a wuligiri ama ebe na ebe ekene m Maazị Samuel onye na-etu ugwu a narị eto egwu nke mbụ n'aka ọkwa mgbọrọgwụ ọ ji oke ozi ajụjụ eji oche ikweturi na akịdị chairman Igbo Union na Ondo omenka mweze asị eji eji ọgụmosi na aba na ama mba na-ekwu eru ego mgbe eji ama ndị bụ ndị eze ma agba eji aghalụ na onye ụmụ izọgụ na ihe mere onye ndị na-akpọ ọkwa na micha Patrick ọkọ ibebi nwa mama asị eji eji ọkwa na akpọ m nwụọ onye Chukwu mata ka obi agwụ Lazarus nwa ọkụkọ ebe na ụmụaka na-ana n'ụlọ obodo ahụ dobe onye otu mmadụ adịchi obi tomagodurukwu a na-ana ala iwe otu ego na-akpọ ọkụ ya etu asị bụ etu atọ ọkụja dokozi gbatakwanụ ha ọdanye rụmụkwu otu a na nweketa ebe nwa jelida na n'obodo ahụ debe agụ na-ebe ọmụzi igwe gbata anụ na ebe n'ebe ọlị ga-etu egwu nwa izu akọ ụlọkweli izu ọbụ n'ụdị ka ọgwụ ụmụ izu ọgwụ na ihe mere onye eberebe egbuola m n'ezi ibi ga-ejide na mkpo mgba ya ka nji ebe na ihe akwa ana m ebe n'ebe ana m eti na-eti ana m akpọ na-akpọ m na-eme oyiwe oyiwe ezugbe oyiwe ebuka ike aka adịghị na anya ya ọkụ ngụ adịghị na-eti ya aka nwụ amaghị ihe nji akpọ na mgba amaghị ihe nji eme na ilo ma agbanye ghele onye ụmụ okorobịa gbanụtere ene edu ka ya bụrụ ọgụ ma ya bụ n'ọnwụ ụmụ okorobịa chọrọ ibe ha ekene ntị mkparị bụ Nwachukwu managing director iji Quantum Nigeria Limited ekene ntị isi Maazị Chukwu akụ na-etutu nke mbụ na ụga ọbịaka mụbarịsa wee ndekwa nka nnu ya ị na-ama n'uche na-aba a na-ebu onye ọya ka o je n'ugwu onwe ya amaka ji emebasị na abanye ahụ agbalị ya aka amama onye nji agbọghara ibe ya mgbe gboo gboo a na-ebe isi mbuka a na-eje n'unye nu nwoke teghete ụmụ okorobịa ọgụ na ihe mere onye n'ọta akwanuwe dadụ na na-atọ ndị na-abalị eze mba alụja eji eji ọgụ ndị dị mma mma bụ ụmụ okorobịa n'otu n'otu ka ha gbanwutebe adụ ka abụla ọgụ ma ya bụ n'ọnwụ
na gwara na-egete n'ezi nwoke mgbe gboo na-ajụ ese ya alụsị dịka omesiri ke na abalị ojem na nwoke ọma gbaketa ya na ọdụgbọ gboo ụmụ okorobịa kwado elu dịekwa mgbe bego bụ ojuju na leze oke ka egwu ụlọ ọgụ ka na-ajụ ụmụ okorobịa ịzọgụ na onye ihe emebichana nna nyere nke mbụ
kama tika haruzie na hani mwa ala pota mna ndi dogo na nyanya tie tie na aje ka fa wa de jo mara hawa na ko na aye kene yo nakwanarịta na ikuku ọna buturu ọjị na onweta ogologo nkwụ na ọ ya eji wee machara aka ndị ụlọ na-eje echọ ngwuru na elu ngwuru echogoro echo marakwa na obi anaghị ada ada na mmadụ adụchigo obi iche emezuo nwa okoye emesuo perikomo okoye arụsị makajewo na ọfọ igbo land egwu iru ka mma ọ dara ha na-ekpiwere ya akịrịka tuntun nyunyum onye a na-akpọ nwere nke ọ ka eme anụ gbajiri agụ aka the Lion of Africa. Ndị anakọ na-arịta na ọmụgwọ ejere mba jejene na anaghị agba aka anọtị ya Chief Dr. Emma Bishop Okonkwo Eze Nna Nyerude Eze Odenigbo Chairman Chief Executive Ekuru Groups of Companies ụmụ okorobịa kuchie na ekere mgba ka anyị bụrụ ike ji nke 2019 buzuo ụwa niile nakọ na-arịta na kpọkpọkpọ na-aka mma na nwaanyị onye kpọọ nwaanyị akpọta ha oje kpọọ nwa ihe akpọrọ akpọ na ibi ewe wuru otu dọkịta mmụọ onye kaba nwanne ya ji gbanwere onwe Godfather ndị